Okeke Njaka is with me here in Nigeria. If you look at Ogechi condition now, ọ na-etezi ọtanjele chai ụtaba. Hai, Chineke nna, imere mmadụ, mmadụ eme gị ihe wele gị iwe, ma gị emeghị mmadụ, mmadụ eme gị ọdịbara. Chukwu osetigo. Ime mmadụ, mmadụ eme gị ihe wele gị iwe, ma gị emeghị mmadụ, mmadụ eme gị ọdịbara. Chukwu osetigo. Look at Ogechi Okeke Njaka that is laughing at me that I am here in Nigeria. They are deported me. They are do this, they are do that. Ifuru ka ọrụ Chineke si adị. Ike Mazeli tiri egwu, ọsị aṅụkwa na nga na oyibo akara wee na ntị adịkwa ya. Aṅụkwa na nga na oyibo akara wee na na ngụ na-asị na mmadụ nọ na nga nwere ike ịpụ kịta na hitie mmadụ ijewe nga. Ogechi laugh at me that deported me. I come here by myself. Kedu ihe mmemme m a eji wee deportụọ m? Anụghị m nwaanyị onye ọcha ka na-asị na mụ na nwaanyị nọrọ gwa deportụọ m. Anụ enweghị m nwa n'obodo oyibo ka na-asị nwa m reportụrụ m. I came back to stay with my wife, onye gbagoro mbọ overseas for 13 years, both Malaysia and Kemafia, Turkey. Is it a small boy? Onye gbara mbọ for 13 good years, 12, 13 years in overseas, front and back, bless both the two places. Kedu ihe m na-achọzi n'obodo oyibo, my brother? What am I looking for? Chineke gọziri na Malaysia, Chineke gọzie m na Turkey. Anọ na m Turkey 2 years and a half, anata m three times. Anọ na Malaysia for 11 years, abata m nine times. Am I not blessed front and back? Mee mba na the two places. Am I not blessed? Nụọ nwaanyị, gbaa moto, rụọ ụlọ. Kedu ihe ọzọ fọziri? Ke uru ngozi mmadụ ihe na-enwetabụrụ? Kedu ya na-eje n'obodo oyibo? Is it not for your blessing? Aga m obodo oyibo rute unu, both township and the village, nụọ nwaanyị, gbaa moto. Kedu ihe ọzọ Chineke na-emebeghọrọ m? Nye bụ ogologo ndụ na isi gị, mụ na nwunye m ebiri n'udo. That is the most important thing. Anyị ada abịa na Facebook aka ọnụ, but look at Idewota now. Every day ya na debia na-anụ ọgụ, na-azọ efere, na-azọ ngazi, na-azọ kitchen, azọ kitchen today, azọ efere nwanne echi, azọ ego nwanne nwanne echi, azọ television nwanne nwanne echi. Idewota cannot go to parlor without permission of a woman, and I don't want to live that kind of life. I want to be enjoying my life. Any day m kwụsịrị iri oriri, jeenụ chọwa akpati. That is why I dey hustle na-etinye nri na my table. I don't want anybody to feed me. Forget about what we are doing on social media. ICC na-enye ego mmanya, ọ bụrụ na agụrụ na agụgụ, ọ bụrụ na ede pọ, ọ bụrụ na ihe esiwegoro gị ike. No, this is normal, but some are taking advantage of it, that you are begging for money, but you are not begging them for feed. You are they are not feeding you. Now I ask you people to report Idewota passport to Canadian government, Idewota PR to Canadian government. That will be the case. I know now Idewota will be deported. Evidence are there. Idewota have a wife in Nigeria. Idewota have a wife in Canada. And the prime minister said it can never happen. Now this is the time we do our duty. Now Idewota will join Ogechi Okeke Njaka here. Look at Ogechi video yesterday. Ọtanjele ka Ogechi na-edezi n'anya. Face Ogechi na-echenjigo. Ọ bụ ọzọ karịsịa ọkarịsịa. Look at akwa eji egotere Ogechi. Chai, Chineke nna. Ọ suit dị ya ka ọ coat maka ọ na-efe efe. O wee ha ngara anya ụkwụ ya. Hai, Chineke. Ogechi ataghị afọ n'obodo anụ a na-akpọ zoo. Oge darling have changed under one month. Now Ogechi na-etezi ọtanjele n'anya, ọ na-akọ ya ọtanjele. Ogechi have machete. Face Ogechi have changed. Ogechi dịzi ka ikwikwii eweje weta coat wee kpokie Ogechi Okeke Njaka. This is why I want Idewota to come to Nigeria. I want everybody to report. Ide Water. Make your own report. Steve, I trust you. Akaloku, I trust you. Ideibu, I trust you. Many are going to do the report because he is the one that started it. He asked his followers to report to my page. Even though I don't know what is reporting of anybody, I never done it. Why must I envy you? Are you feeding me? You are not feeding me. I am not feeding you. I'm okay with the little God is giving me. But more especially, the life God give me. Maka na onye dị ndụ na-achụ ego. Nteta ụra na ọmalịcha nwunye m si Chineke ekene dịrị gị. Ma eri ọgọdọ nri ekene dịrị gị. Ma aṅụ dị mmiri ekene dịrị gị. Ma ewe dị n'afọ ekene dịrị gị. Sọnsọ anya m na-afụ ụmụ ibe. Ọ dị m mma. Onye dị ndụ nwere olileanya. Now, so you have to make a report. Let's see how it will go. Now, it is time now to prove Ide Water that na, we can do undoable. Forget that 9 and 1 1. Once you first of all tell them to report to my page. Now, opposite ebe a ka Ekwueme ji a survive. Let's assume it. Iwesi report akuchibisi ịchọ downfall m, ịchọ ka agụ gbuo mụ na nwunye m. Let's assume na n'ebe a ka m ji wee na-eme ihe niile m na-eme. Ma ebe a ka m si eri nri, ma ebe a ka m si agba fuel, ma ebe a ka m si akwụ bills m. Isi a report wa ka hapụ inwetazi. That means you want my death. You want me to die. You want my wife. Ka o mee gịnị? Ka ọ nwụọ. It's like somebody take a star here. Onye a tere star asị m Amaka mere ike bịara Jos. I want you people to put star here. I have a copy of marriage certificate and all the children picture. Nice one. Now you come. Send it to government of Canada. That is why I am here. Onye anyere m star asị m Amaka mere n'oye mere na afọ mere na nkwọ. Ihe iji ka ama nkọgụ. Ebe ọ na star nwa bụ ihe na-agbanwe Ide Water obi. I urge you people to na-atinye ya ebe anwa. Ọsọgodo ego a na-aga to charity. It's okay. I want you people to make a report because I never envy anybody. I never say report anybody in my life. Ana m anọrọ onwe m. But ebe ọ na ọsọ unu report ọ page Ekwueme. Now ndị nke m ma ọ jikwa unu ka unu report. Ọkwa ije na court ekpe ya ekpe. Ọkwa ije na police ekpe ya ekpe. Who was the first person that say report ebe onye asị eri nri eriwebụkwa m nri o ọnyanwa. Now ka report kwa ebe o ji eri nri because obodo ebe a ka o ji eri nri. Ka anyị ncha nọzie na Nigeria ka a mara onye agụụ ya egbu. At least anọ na anya for 2 years plus going to 2, 3 years and I survive it. So ọ nọrọ ya mgbe izi for 6 months 7 months taa arụ lesisia property. So ka a mara ma ọ nọ ya 2 years ma ndụ anyị afọ. Now let me go to what bring me here. The same this idiot that I'm talking about are the problem Nkechi Benko nwere today. This guy went and they tell Nkechi Benko, ya bịa ka ọ kpọjie na arụsị ka ọ jee tụọ Prince and the Fortunate. Nkechi refused. He started sagaring Nkechi Benko. Now look at another thing now. This moron called Ide Water, this a slave, went and joined hand with Nkechi Benko to saga Sharon, even when Sharon did not do anything to Ide Water. Ide Water je buru video ama na akparị Sharon, je post osiama preach on. Etu o si achọ Edwin igwe okwu now. That is how Ide Water used to start. Etu akọsi wee fight one without me doing anything. Ide Water buru page program ama mere jeje preach on ama. And ọ fụrụ ebe ọ na-akparị Sharon. Now, Ide Sharon wee jụọ Ide Water, ebule na-ese mụ na gị iji wee si ama preach on na ọ na-akpọ m afọ, ọ na-akpọ m eke. Sharon gwacha ya okwu, embarrass cha ya, pụta dị n'eze, you're the idiot. Because a sị na ihe ọbụla mere n'ụwa nwaanyị ya nọrịrị nda nwoke. Sharon wee prove onye o ji wee bụrụ nwaanyị Igbo. Banye si biko okwu a gwa gị n'abalị, biko gbaghara m Na nwaanyị na-ayọ nwoke, nwoke adịrị ayọ nwaanyị. No matter anything, ọ bụgodu ngwa na-enye m nri, I can never beg woman. You will be the one to beg me. If I slap you, you will be the one to beg me as a man. Then iyozie m wee pet ya gị, kpọọ gị baby, baby mo, baby, baby, wee mịa gị ọnụ, jee gị n'ihe ahụ ya maa gị mma, ahụ eme gị piti. But if you are waiting for me to come and say please, no, never. Aga m ayọ gị ma ọ bụrụ na ife dị m agụọ m, sị gị nwaanyị a werekwana nwayọ. But in times of this thing Ide Water mere, Ide Water, nwaanyị ya ayọ ya. Yes, Sharon wee megịrị si ya biko nna mgbe agbaghara, mana emekwara ihe ọzọ. What did Ide Water supposed to do? Ide Water supposed to delete that video, but Ide Water leave the video until today. Obidokwa again. Ndị na-eji ebu moto credit, ee, iburu moto na-agagharị na Canada, iburu moto na-eme nka. Envy upon envy. Nsị ndị mmadụ kịta na-adị anyị na-achọ m ịṅụ nkwụ, oburu m gagharịwa. Nsị ndị mmadụ achọrọ m ịta suya, oburu m gagharịwa. Sị na achọrọ m ịta anụ ewu, oburu m gagharịwa. Mana madam ya na-eme the thing. Madam ya bụkwa billionaire ahụ. Ide Water started fighting Sharon. Now today Sunday, Ide Water went to Nkechi Benko and Oluchi wee corrupt all their mind, say fa fight Sharon with what they have. Ide Water started calling Nkechi Benko every day. Jenu mee nka, jenu mee nka, mma akpọje unu dibịa ya eme nka mma. And they recorded this young boy. Say young boy, oh my junior, atọrọ m Ide Water. It's a small boy in every ramification. Enwere ebe mụ na ya na-abụ ada ama aka. It's a small boy in every ramification. When I say in every ramification, Ide Water is a small boy in every ramification in this life, in this generation. He's a small boy. Both in time of anything, he's a small boy. Now he went and collide with Nkechi Benko ka akpọrọ Sharon police ya wekọtacha information. Nkechi Benko doesn't want to fight Sharon, but immediately Sharon gwara Nkechi Benko, "Go and beg Madam Justice." Nkechi bido sagawa Sharon. Ide Water now went to Nkechi Benko, sagawa Sharon, sagawa Sharon, sagawa Sharon. The efulefu data anụ ọfịa a na-akpọ ikpu 090 without thinking the consequences, she started sagaring Sharon. When the nwaanyị esi side ya started sagaring Sharon with Ide Water, Ide Water bịa na page ọ na-akparị Sharon, a na-etinye Ide, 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 check your WhatsApp, Ide, check your WhatsApp, Ide, check your WhatsApp. Nkechi Benko and Oluchi Benko started sagaring Sharon that do them nothing. Nwa mmadụ emere gịnị wee sị ụnụ gaa yọọ Madam Justice? Imechara ebe anyị play record ya ọgwụ na ụmụ ibe. Ọ bụrụ na ọ bụrụ etu a ka o si wee mee, ụnụ pụta wee kwuo na ekwu eme. Ị na-atụ asị. Ọ nke m fụrụ ka m kwuru. The same thing happens to me. I went and called this efulefu a na-akpọ Nkechi Benko, "Go and beg Madam Justice." Ọkwa nwaanyị a mụ na ya na-abụ nọdụ nkọl ọwọ help ọgụ. Ọkwa nwaanyị a ji because of you wee na-eme gịnị na fight Prince and the Fortunate, na fight gị both na gọọmenti ma everywhere. Ọkwa nwaanyị a sendedere gị ego mgbe eme nwanne gị nwoke arrest, which I contributed my own 50K. Go and beg that woman. Kechi sị na m agwakwala ya okwu ahụ ọzọ, na agwa ya okwu ahụ ọzọ. Nke Kechi mee gịnị? Pụta na Facebook kparịba m. Ewere voice note m, record m, nye Dwarf London. Dwarf wee play, wee bịaziere Nkechi wee na-azọ ya woto woto. A na-achị, a na-eme program, ana m achị ya, a na-eme. I say I share. Yes, he can't do anything. Now I have a friend m gwara wee sị ya, Nkechi Benko and Ide Water will fight, but wait for it. I don't want to mention the guy name. He said, Ide Water is an inconsequential human being. Na ọ na-aṅụ mkpụrụ mmiri, ọ ṅụcha mkpụrụ mmiri, oluzuo olosuo focus. The highest thing that can happen to a man when you lose focus. Ide Water lose focus. Because ever since Ide Water bido ṅụwa mkpụrụ mmiri, Sewe igbo Idewata na cut off point, mana ọ bịa na social media, ọ na-aka akọ ha na-ege ntị. Ihe ahụ ọ sị gị na-arụ ka ọ bụ dị n'ezu ọpụta mee ya. This idiot started fighting everybody. Now Nkechi eje wekọtacha ihe nwanụ, ọ pụta online, "Police, police, a lady wetara my information, a lady megwara nke a, afọ ya wụ Sharon eme ya na-akọyeri." Where are those police now? Where are those customer? Ooh. A deceiver always remain a deceiver. Ọkwa every year na-eme Ogechi na give Idewata 6 months, he will come back and insult Ogechi Okeke Njaka. Idewata is a demon. This guy operates from Marine Kingdom. He's only to ya ka o destroy ya, ka o mebie, ka o laa n'iyi. Onye abịara n'ụwa a for anything good, gaa gbaa afa anyị agwa gị that na this guy operate from a demonic kingdom, na ọ bata n'ime gị, ọ ya saa ụnụ, ọ bata n'ime gị, otie ọgba aghara, ọmịpụ. That is this guy behavior and the character, but people are seeing this guy as a reasonable somebody, but ọ ndị nwere anya ime mmụọ ya afụ ya na-ekwu. Idewata is useless from beginning to the end. Now ọ deceive onye Nkechi Benko na nwanne ya nwaanyị, ewee kpọrọ ụgbọ Oluchi Benko wee gwe ha pete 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 pete, ewee mata na di Oluchi nwere kidney problem, ewee baa na family Oluchi Benko wee bring a bringable out. Idewata sef onye eji gbasaga. Look at now, the same Idewata na saga Nkechi now without Nkechi doing him anything. I can say this one, enye ọmụna mmadụ kwuru mmadụ mere mmekwu. I never see anywhere Nkechi Benko pụtara wee kparịa Idewata, but this is Nkechi Benko bụ nwanne m nwaanyị nna agbachitere join Idewata, started sagaring me. Now the same Idewata now na sagasi Nkechi Benko. What a life! The same Idewata na saga nne nwa. What a life! Ife nkele m o, ife nkele m o, ọ na-emekwanụ m o, ọ na-atọkwa m ụtọ. Some people like Juliago went and joined Nkechi Benko and Idewata to saga me. What did I tell you people last week? That Idewata will saga Nkechi Benko and Oluchi Benko. And after that, he will saga Nkechi Benko. Is it not what is happening now? Nkechi Benko je kesele Chineke kpọọ gị ọkụ, Sharon nke nke a, Fiona nke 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 a, ọga Sharon anwụọna. Right now, Nkechi did not saga Idewata, but look at Idewata is sagaring Nkechi Benko. Today said the kpọbata Fortunate. Fortunate asị na Nkechi Benko jikwa sizie tali esizi ọkwa tali ụmụ nwaanyị obodo abụọ ya ọnụ ewerezie omeji wee mie onye ka unu na-akọrọ ụda aka nwa ọdọ etu a nọ na nwaanyị my brother nụtarụ esizie tali my mother nọ na mortuary. Ụmụnne m enwere ihe emenwuru, mụ enwere m ihe emenwuru, chọọchị enwere ihe emenwuru, ụmụnna enwere ihe emenwuru, asị ụmụ nwaanyị ga-ebụọ ya ọnụ. Unu a na-erizikwa ewuchi na sense such thing nwere ike ịhapụrụ, but ọ bụrụ etu ahụ si ekwu na Nkechi sizi tali edi ọzi dị woman eje were omejinie, so Nkechi karịrị village niile. Lies upon lies. O nwere ike nwee etu ọzọ dị si hapụrụ. Ọ bụrụ na Nkechi sizi tali elihozi the woman eburu omejinie dozie nwaanyị na mortuary, who does that? Ọsọsọ the boy ka family ahụ mụtarụ, ọ na-enwe ozi nwoke n'ebe a, ọ na-enwe ozi nwaanyị n'ebe ahụ. What are you people saying? Lies. I don't believe that one. You can tell me na Nkechi sees that tali for some moment, not because of tali mere ebunata the woman near na lie. Onye bụ Nkechi? Kama mechie na ọrụ ọsịsọ ewuru ụlọ mmawapụ Nkechi ntị na family ahụ. Ọ sị na ọ na-esizi tali ewuru ụlọ mmakapụ ya ntị na even enye ya n'ime ini anwa. Esi dị na-esizi talie ekwere because of ngwa n'ihi ọ dị woman. Onye ka unu na-akọrọ ya? Fake love. I will stand on Nkechi on this one. N'agbanyeghị Igbo 090 is a mad woman. I will say the truth. Such a thing can never happen in my village. Si na ụmụnna m anọghọ. Nwata nwaanyị anụta anụta esizi ya tali. Atacha canopy, kpọọ ndị egwu, sie rice. Nwaanyị esizi ya tali ní ọzọ the woman. Eje buru ukwu omeji wee nie. Lie! Say lie. I don't believe that one. But Ide Water si na ọ na-eje ụka omenala na si na o believe fortunate, mana today na ọ na-asị na ya believe fortunate 101%. Now ọ na-asagazi Nkechi. After that na-asaga Nkechi. Now Ide Water na-asagazi nne nwa. O yi erute unu ncha niile. Mkpụrụ ụbọchị eze, wait for your own. Get Ide Water ya gbasaga. I am here. Are you not a man gonna say, I'm going to initiate peace? Mana mkpụrụ m ịnọ now, a na-asaga Nkechi na page Ide Water, ị na-eme enjoy. Fortunate abịa na-akparị Nkechi Benko na family ya, ị na-eme enjoy. Gwa bụ mkpụrụ mma. I will be here mgbe ọ ya erejiri gị na Ide Water. Ide Water bụ enyi mere enyi. You can never go to Ide Water and remain like that, my brothers and my sister. Mkpụrụ m eze, wait for your own. It's coming. Ajụna ọ bụrụ Eke Hit, ọsị ajụna onye na-ekwu na mmụọ bụ Eke Hit. Udene na-eri ozu nke ikpeazụ a, arụsị agọrọ Chukwu chai na ana m alaikwa ya. Ada mmadụ na-ekwu, forget Ide Water na saga Nkechi Benko. Now Peter, wait for your own, because through Nkechi Benko ka a eji wee saga ngwa bụ Peter. Nkechi na-asaga gị and ị ya asaga Ide Water ngwa bụ Peter, because anọ m last week, Ide Water na-asị Peter, iwe iwe onye iberibe, iwe onye iberibe nke a, iwe onye ibe, ị na-akparị nwoke ibe gị na ọ bụ onye iberibe. This is how Ide Water started on my own. O ya emecha ya ụnụ ncha niile. Look at now, Ide Water na-asagazi Nkechi Benko without Nkechi akpọba Ide Water afa, without nne nwa akpọta Ide Water afa. Mana ndị mere nne nwa ebupụta poster bie kpọọ ma call ebe a na-anụ nne nwa yasasịa every damn fucking thing. The same this Ide Water, every day ha nọ nke ọsọ, unu ekwekwana, unu ekwekwana, unu agbakwana Sharon ọsọ, unu agbakwana Sharon ọsọ. But Ide Water kparịrị Gift nna ji Gift apụtara ya ọgbanaga olusie na tọn ọsọ, ndị ekwekwana ha bịa n'ụwa ọgụ. But Gift nna ji ka ọ kparịrị Gift apụtara ya de post igbori na abụ m ịtọ. Peter na-azụ nwen, go to ịma ndị m agwa gị ihe m adịrọ. Go to four or five video Ide Water mere last week, you will see where Ide Water say, "Peter, ịbụ onye ala. Are you stupid?" I don't say, don't worry. Mmecha ịma na ngwa gị ịda atọ nje weta ya iwọchi ya today. Now Ide Water nọ now na-akparị Nkechi and Edwin Igwe. Peter, adị m agwa gị ihe m adịrọ sure ya. Enwegoro nke m gwa gị. Go and watch Ide Water three or four video last week, you will hear am from Ide Water's mouth. At the end of the day now, Ide Water irotere unu erote mgbe Ide Water pụtasị na Aisha na-agbara ya ọtọ. Aisha na-egosi onwe ya na ọ ma towel white na-egosi ikpu ya, na-egosi ara ya. Ide Water mechaa pụta na na-agwa anyị na ya nwee ike ịrụ ọtụ mmadụ anụ ya outside. How do we know about ya na Aisha? Now look at o prove go that thing again today. Ide Water na-eme video na-akparị Nkechi na o jikwa mee die nke a, o jikwa wee mee die nke a, o jikwa were tali, o jikwa wee were tali. Now Ide Water si na Edwin Igwe gwara ya na ọ na-azụ drug. Ọ si Edwin Igwe, "I don't want to hear Ogechi from your mouth again." Chai, Chioma Gold adọkwara na m stay again. Chioma Gold ọmaka meele. Chai, Chioma Gold anụ ya ọ dị ka ịkwara nnukwu ekwe mbịa ebe a na-akparị gị ofu ọnụ ma o nwere ka ọ bụ na ya mee. Chioma Gold enye bụ mmanya before ọsụgbo ekwe me weregoro ego aja ṅụọ Hennessy na na ka o si adọrị m sta ka na-adọ. Chai, Chineke nna, ndị e nwere ndị nnukwu ekwe nji ọnụ ma na-efiri chikwenụ nne gbaghara nụ m. Ofu ọnụ ma nara atahụ m, enwe ihe ọzọ ya ara m. Ofu ile ma nara atahụ m ihe ile aka m meji destroy ya the destiny helpers here. Look at Chioma Gold nnukwu ekwe ihe ọ na-adọrọ m star woto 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 ọzọ na ọ send ya 500 nwanne echi 1000 stars na-egbe na mamara ebe ọ na-aga mana na-etinye Chineke ya gọziri gị ka ọ na-ewe ide wata iwe. Chioma Gold ebe ọ na isi ewepụta ihe ọ ya na-adị mmaji kwuru mmaji. Ọmaka ya emele Peter adị m agwa gị ihe nna m ama adịrọ sure adị m agwa ka ya bụ ikwete. Peter tinyere m star ihe Chineke akpọ gị ọkụ. Ijekwuru Idewata. Idewata will saga you one day here n'anya m na-abụ Chineke na ndị mbụ na ndị egere dewere m ndụ ka m nwere anya nnene ka o esi wee dị, because all of them have been rejoicing. Hey, a na-asaga Kingsley nsi ụnụ nchọ ya erute ụnụ one after another. Chineke ya akpọ ụnụ nchọ ọkụ na support Idewata na arụ ọ na-akpa. I will go and look and send again. Chai, Ami Obiago. Chai, edit anụnwa Chineke go. This edit amọrọ m ọnụ but on my birthday. Ọ sendịrị m ego send Aaron sleep. Enwere ihe ọzọ ọ gwara m ruo today. I don't know who is edit. O send m ego send m copy. Si m ekwe m happy birthday. I don't know this person. Look at edit na ego na-ekote 200 stars. Chai, Chineke nna. Edi edi Amaka mele ama na afa nna akpọ na some evil people na ya ejedere ihe n'inbox. Don't give Ekwueme star. Nye m ego, nye m ego ndị osochi. Listen, edit any faking account ọbụla bịa dere gesi gị n'ihe ego. Do not ọ ka na-etikwa ọzọ. O chere ọzọ. I chere ọzọ Chineke chai. Five ihe o chere na 400 stars. Biko ana m asị etu a ka o si fụ n'anya. Etu a ka unu si fụ n'anya ekwi. Hai Chineke nna Ekwueme ndị Igbo ngụwa ka a na-awere star woto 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 edit asụ m ọmaka hai ka m bute ọfọm Chineke akpọọla m n'ụlọ ọkụ. Maka na eti ọzọ edit edit zukwuo n'ike ka eke iji star ahụ ma ahụ ịchọ ka akwa chọkọda ide wọta n'anyasị ya chai Chineke nna ide wọta ya nwụkwa n'anyasị ya chai. Hey, ụwa nke a nwanne m uwe ike onye ji n'ụwa m ọnụ ụwa dị omimi chai. Ụhụhụwa gị yes ọ bụrụ n'Enugwu ọsọ ụhụhụwa gị ụhụhụwa ọ ka na-etekwa ọzọ Chineke na-ekwenye 500 stars chai. Kaka 1000 stars 1046 stars Chineke akpọọla m n'ụlọ ọkụ taa maka Chineke unu chọọ I will die here. We die here today. If you now want me to go naked, I will go naked. Listen, it doesn't matter. Chai. Ị nọ akwa unu sị na ọ dị eme ọ bụ onye si n'ike adịghị ike dị n'ọbara ike dị n'ọbara ike dị n'ọbara ya ajọ mmụọ isi n'ike adịghị o ike dị nọ ewewe ike dị n'ọbara ike dị. Listen, amaghị m ihe bụ star onye na-request hai Chineke nna taa bụ taa we die here maka Chineke kebụ n'ụnụ. If anybody ọbụla chọ, I want Idewata to die today. Onye ka nkene Chineke akpọ m n'ụlọ ọkụ. Listen, na-ekwu Chineke akpọkwara m n'ụlọ ọkụ na-etekwa na serious. Onye kụziri m ihe akwa bishọp bishọp yara atakwanụ m ọ na-abụ nkwu okwu ndị mmadụ eche na nna akparịfa akparị I no dey insult you. Okwu okwu amụ Chineke akpọ ụnụ otele Rosanna tere tere o rejirigo chai Loveti Lọlọ chai nna, Edith, edi edi agbọkwa ụdị nke papa Ogechi o, mama Ogechi no. Ee, ọgbọkwa nke ma dewe aka gị na tebụl ewee rata Ogechi no. Edith ahụ original, o nwere ike ọ bụ na njekwuo na abụ na sendigoro m payment slip, sị m were gị mmanya maka ọ na-eme ihe offline. I don't know why I am mentioning this name. Chai, nekwe na agbara Ụmụahịa. Chineke nna, ama nakwa iji ata ata ndị mụ na ndị ekere ekere m ụnụ. Ee, ana m asị ụnụ maka mere ụnụ. Ee, ana m asị ụnụ dewere m followers m niile a. Ekwere ka ihere mee ha, ekwere ka nke ha na-eri ya ka ha ji eko ka ọ kọfa ọchọ nke o yi eme anyị. Asị ọdachi ya ekwekwana ya. Na-ekwe mmadụ ịtọ furu ebe a nụnwa, somebody dịka Edith Chioma Gold, onye nke ọzọ afa ya pụtara here, mana onye ahụ na ebe a ha dị ịtọ. Chineke biko goziere m ndị a ebe ọ na-asị eti star nụwa. Biko goziere m akpa ha, biko, ebe ọ na-asị. And enwa m now, Edith ya ejegodedere m message, sendara m payment slip maka ọ dị ana m account o jigoro account m since ha ji wee broadcast account m online. Edith enweghị ya si permanent eme na sendara m payment slip, si m ekwu eme check your message. Ọ ya adịghị na mma. And ọ dọrọ m star. Do you know how much star Edith put here? 900 stars, over 800 stars, over 1000 stars. Mgbe si Chineke biko chekwaranụ m Edith, chekwaranụ m Chioma Gold, chekwaranụ m ọga anyị nke ọzọ ma mara afịa. Biko, ndị bụ na ndị egere dekwe na agbara Ụmụahịa. Chineke nna, biko goziere m agbara Ụmụahịa. Agba chai, my man, agba. Ooh, ooh, nki agba and nki hai agbara Ụmụahịa and Nkiru, whether the 2025, listen, whether you like it or not, they must marry themselves and I will be the MC. Chai, onye ọzọ echekwena star, mana onye a dị ka ee nkọrị ọ nkọrị bụ ya ọ nkọ. Onye a dịkwa ka nkọrị nke anụnwa Nkechi Benko na-akparị nkọ, mana ọ sị afịa o Chidera Ogwu Ogwueze. Hai, Chineke nna, ụwa nke a, nwanne m, owe ike a. Onye ji n'ụwa m ọnụ ụwa dị omimi. N'agbanyeghị na m amara ihe a na-akpọ star ide, what I just want to use star to intimidate me. Listen, star ya na-ejezi ozi here, whether you like it or not. Ọmaka ya emerere m ụnọ. Edith, ọmaka ya emere gị. Eh, Chioma Gold, ọmaka ya emere gị. Nwata nwaanyị nke anụ anyị fụrụ ebe a kịta na eh Chidera, chai, Chidera odechago. No retreat, no surrender. I swear it is Judith, not Edith. Okay, correction have come. Judith, asị m ọmaka ya emere gị. Eh, Judith, ọmaka ya emere gị. Eh, n'ụtụtụ na-eyi ọ ya mara gị mma. Ajọ mmụọ anya ha afụgo. Eh, ajọ mmadụ anya ha afụgo. Eh, Judith, asị m ya adị ndụ gị, ya adị. Chioma ya adị ndụ, Chioma ya adị, Chidera ya adị ndụ, Chidera ya adị. Ọga anyị ama mara afịa, biko, asị m ndụ nke ngụwa ya adị. Ee, agbara Ụmụahịa. Chai, agba. Hey! Ọ dị ka ndị a na-apịa star nwa si Amerịka. Chineke na ọ dịkwa ọzọ abịago. Another star, another one, another one. Baby, call my name, DJ Khaled. Baby, call my name, DJ Khaled. Ehe, ọ sị Edith bụ onye omekome. No, ọ bụrụ edi ha na-ekwe na Adanna Obi abịakwana. Eh, Kiki, how are you? I'm fine. Eh, na-ekwe ka star na-arị ibe ya enu. Asị m Chineke nna goziere m ụnọ obi n'igwe nke pụrụ ime ihe niile, goziere m ụnọ. Ihe ọ bụla m na-achọ dị si unyi enweta ya. Ị na-achọ nwoke, ihe enweta ya. Ị na-achọ nwaanyị, ihe enweta ya. Ị na-achọ ụlọ, ihe enweta ya. Ị na-achọ moto, ihe enweta ya. Akụnụba, ebe ọ nwere isi na-achọ ya, ihe enweta ya. Listen, ngọ ọfọ na-ele. That is why I onye ọbụla ịfụ ụdị ebube. Chai, Chidera adọkwana ọzọ. Chineke nna, nkwana m anwụ, aga m agbakwa ara o, aga m agbakwa na ara o. Uu, uu, Chineke. Kpọwa na Emeka o, kpọwa na Emeka o, kpọwa na ebe ọ nọ, kpọwa na ya o. O werela ego m o. Emeka ewerela ego m o. Emeka ezurula ego m o. Emeka ezurula ego m o. Emeka ezurula ego m o. 3000, 3000. Chai, chai, 3000. Emeka ezurula ego m o. Emeka ezurula ego m o. Emeka ezurula ego m o. 3000. Anyị enwe 3. Chineke na ọ ka narị anyị enwe 3000 stars today. Ka Idewata kweta na ọ na-eme ka nwere nke akọ Idewata challenge. Come on, get away. Nobody will give Idewata 3000 stars. I am the first person to break it now. Emeka ezurula ego m o. Emeka ezurula ego m o. 3000. Chai, mama, na-ekwe 3000 na ka a na multiply ya today. A sị m ọ ya dịrị ụnụ mma. Ee, amị nnukwu ekwe. Chai, ọ ka na-awụkwa 100 stars. Ooh, yeah, well. I will pull off. Listen, if you ask me to pull off this polo, I will pull it off. Listen, it doesn't matter. Today, not today. Chai, 100 stars. Ahead, ahead. Chai, Chineke nna, biko. Gozibere m ndị na-eme ihe a. Gozibe ha ọpụpụ na mbata ha, gozibe ha, gozibere m ha, biko. Eji m aha dị mbụ na ndị egede. Were ayọ gosi gị, goziere m ha. Obi aṅụrị ka anyị ga enwe every day. We can never stop. We are unstoppable. Chai. I am the record breaker. I request go two times, nabata gị, mana o kwere. Gbanyụọ phone gị, gbajia today. Ya dị ebube, ekweme dị ebube dị asọ, yọbara anyị dị nwere anya yọcha. Chai, mma echikidegọdụ uwe anụ akpịrị ma ebe ndị ya. Ooh, ooh. It was me. They listen, Antonia. Do not come here and spoil the mood of Nirenya star. Eh, I will block you. Don't come here and they put us under. I know that the water have called you to come and put us under. Antonia, I swear, if you commit anything here today, I will block you. I am here today to give you the water challenge. I'm a breaker. I am a breaker. I don't break the star law. Ndị ọzọ na-break law, but I break the law of stars. Chai, another 100 star. Ooh, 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 ooh. Asị m Amaka emere unu. Chai, chai, chai. Let me come. Chai, Chineke nna. Mma nakwa ije ahụ. Mma nakwa ije ata ata. Ee, Emeka ezurugo ego m o, 3000 o. Chai, Emeka ezurugo ego m o. If you want me to drink, I will drink star. Na-enwe m star ka ụfụ na-afụ ide water. Give me star, ana m afụ gị. Chai, nnukwu nwanyị, ee, na-ekwe ya purity. Chai, asị nke a mụọ danụ ma etigide ya akpịrị agụọ m. Chai, denụ purity. Eji m nzu a na-aga ọfọ wee na-asị nwaanyị na-etinye star nụ, nwoke na-etinye star. Chioma Gold, Chineke nna, Chioma Gold send 1200 stars. I have 2508. Ah, Chineke nna, ise Chioma Gold, asị m amaka meele. Chioma Gold, amaka meele, ọ ya adịrị gị na mma. Ewe ndị nji ụgwọ bịawanụ tata, aga m eji ego star nụ akwụ ụnụ ụgwọ ụnụ niile. If I own you, I know that I don't own, but if I own you, come. The star money na afọ ide wata ofu, aga m esend ya na air were kwụ ụnụ ụgwọ ụnụ today. A sị m Chioma Gold, amaka meele. Chioma Gold ewerego. Hai, Chineke nna, biko, network akpọbatara m ekwe akara ọkụ, biko kpọbata m akara ọkụ, biko kpọbata m akara ọkụ, biko. Ekwere ka ndị adịkla anyị anya, ekwere ka ndị adịkla anyị anya. Holy Ghost fire, Holy Ghost fire. Keke is Chioma ọnụ. Yes, Chioma ọnụ a. Chioma chọọ iji star merụọ m arụ. Stars, stars. Chineke na, biko, mee na akara ọkụ ka ọ bata na peji ya, biko. Ka ọ bịa doziere anyị ụkọchukwu a, ka ọ bịa doziere anyị chọọchị ya, because we are in ministry now. Our ministry will be flourishing. Ọnụ ọha ya adịrị gị na mma. Chiọma, ọ ya adịrị gị na mma. Ọ ya adịrị gị na mma n'oye, dịrị gị na afọ, dịrị gị na nkwọ, dịrị gị na eke. Ezumezu ọma mbara, ezumezu Imo Steeti, ezumezu ihe na-emere mmụọ na mmadụ ihe, gọziwere m Chiọma. Ee, nọkwa Judith anụnwa, gọziwere nya n'oye, gọziwere nya na afọ, gọziwere nya na nkwọ. Ee, em target atụ mụ ya akpọ. Why must I bring you? I can never bring you. Akara ọkụ, gbanye phone gị. Request again. E were na request. I don't want to bring her now. Ee, Judith, Chioma, Chidera, ọga anyị nke ọzọ, ma mara ọ pichọ nwoke dị ebe a, ebe unu si eweta star nwa mmaji kwuru mmaji. Enigwe ya gọziri m unu, ana ya gọziri m unu. Enigwe ya gọziri m unu, ana ya gọziri m unu. Yes, now Chioma Onua, read it properly. That is Chioma. That is what I'm mentioning. Chi Oma, Chukwu Oma. Am I wrong? If I'm wrong, please ban m. Is it not Chioma Onua? Did I pronounce it wrong? Correct me properly. Did I make any mistake? Chioma Onua. Is it not the person I am seeing? Please, can somebody correct me if I got it? Oh, sorry, I'm mentioning Chioma Gold. Sorry. Yes, Chioma Onuaha, thank you. Chioma sị m biko, ị bụrụ nwaanyị, bụrụ nwoke, ee, enu ya agọzi gị, anaghị agọzi gị. Enwere mmadụ pụrụ ime gị ihe ahụ na-efe gara inweta bụ before ya enweta ya. Amụsụ nwaanyị, amụsụ nwoke, ahịa ha afụgo. Ị nọ n'Igbo, ị nọ n'oyibo, a sị gị enu ya agọzi gị, na agọzie gị. Ị nọ n'obodo oyibo, ya mara gị mma. Akaụntụ gị ama gị dry. Ihe na-emere ndị Igbo ya ede agọzi gị, ihe na-emere ndị ọchị ya ede agọzi gị. A sị m, ihe ọbụla ị na-achọ this year 2025, ọ bịago ebe a. Ọ mụ kwuru ya. Ya na-esiri gị ike inweta gị na ekwu emego ọfọ, ọ na-ele ọ dada ka mbụ, mana akpụrụ m isi gboo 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 mgbe m dị na ụmụazị, and aka nji ike ahụ ka dị n'arụ m, ebube ahụ ka dị n'arụ nkwụ ya na ọ na-eme. A sị m, ebe ọbụla isi eweta ihe a na-etinye, ọ ya adịghị gị na mma na oyi, dịrị gị na afọ, dịrị gị na nkwọ, dịrị gị na eke, ka ụnụ ara na wee na-etinye star nụwa. A sị m, ọmaka ya emere unu. Ebe unu si na-ekwu eme ya, break the law of star. I don't break the yoke of star. I am the first person that achieved the 3000 stars on 2006 something, and I know that with time it will correspond to 3000. Listen, I am the breaker. At least a na-ekwu okwu na enwego nke ekwu eme so wee mee. A na-ekwu okwu ndị break something, a sị na-ekwu eme break the stars under one day. That the freeze, ana m ya challenge gị na ọmụ na gị na-abụ ị na-ekwu star na-ekwu, the ministry will be flourishing. A sị m, ọ ya adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Ee, ezinụlọ dara ada, ha ya ebi na ọ ya adịkwara ha mma ọzọ. Ee, ụnụ ncha niile, agọzie m ụnụ. Nke a wee do kịtịkpa na-agba n'udu mmiri. Ee, a sị m gị gọziere m ihe niile atịrị star. Chioma Ọnụa, Judith, Chidera, ọga anyị nke ọzọ ma mara afọ ya, gọziere m ha ncha niile. Gọziere ha n'oyi, gọziere ha n'afọ, gọziere ha na nkwọ, gọziere ha n'oye, gọzie ha n'afọ, gọzie ha na eke, gọzie ha ahịa niile mara ala Igbo okirikiri. Gọziere m ha. Ekwene ka ndị iro fụ ha, ekwene ka ajọ mmadụ fụ ha, ekwene ka ajọ mmụọ fụ ha. A sị m, ihe ndị a ka m yọrọ, kweta na ihe emere m ya na-edo ka ịbụ ododo dotere anyị ihe ọma, dotere ha ihe ọma. A sị m, ọ ya dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Daalụnụ. Nna, I don dey love Chioma o. Chai, Jamike, Chineke nna, Jamike atụgodo anụ nke arụsị. Chai, jaa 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 jaa. Ifuru ozugbo ozugbo ngwe nínú ya ka nje tụkwuru ndị mbụ na ndị egede. Jamike atụọ anụ ka arụsị wee bịa dọọ star nke ya. Jamike, ọmaka mere ka nje tụpụrụ ndị mmụọ na ndị egede. Ọjị. Now, let's go back to our preaching. It Ide Water now na-amụ be nke amụ, na-amụ Ọlụchi amụ, na-amụ mkpụrụ mmụọ Chieze amụ, because mkpụrụ mmụọ Chieze and Ide Water si n'ọfọnwa wetere peace between Ogechi and Nkechi Benko, and Nkechi are not sagara na Ide Water, that Ide Water na saga Nkechi Benko. Envy and jealous, because Fortunate abịago na achọ use ya. At the end now, ọ darịkwa Fortunate ya achụwakwa Ide Water, because Ide Water merụ ha forgive ha ya. Ide Water irozu na ịsịrị Nkechi ka eje tụọ Fortunate and the Prince na arụsị. Mgbe Nkechi ya na-ekwu nke, I will support Nkechi Benko, because ekwuo mma mme mma. I don't support evil. Right now, I never see Nkechi Benko insult Ide Water, but Ide Water na kemafia after ikpu madam chọtara ya ego ụmụ anyị ji eri egusi. Their saga dị Nkechi Benko with a Fortunate 2 days ago, ewere ihe akọ for her, ewere ihe ndị a na-akọ for her. Nkechi Benko n'agbanyeghị na onye nke ahụ arụ adịrọ ya, mana Ide Water, what did Nkechi do to you now? Ị na-fight ndị mmadụ. Look at what Ide Water do this afternoon. Ide Water said that na Edwin Igwe gwara ya na ọ na-azụ ọgwụ, and ọ bụrụ na Edwin continue wee kpọọ Ogechi afa, chai, Chineke nna maka mere echizu wee mee ka akara ọkụ tụọ dan ebe a. Yọbara anyị ayịyọ, Maria dị asọ, yọbara anyị ayịyọ, chai. Ofuji dị ebube dị ngọzi. Nna m ukwu. Ofuji ebube eji ebube dị ngọzi. Nna m ukwu. Ofuji dị ebube, mana ịdị ebube dị ngọzi. Ịmana ịdị ebube dị ngọzi. Ofuji, ịmana ịdị ebube dị ngọzi. Nne m. Ịmana ịdị ebube dị ngọzi. Ofuji bayo, ịmana ịdị ebube dị ngọzi. Ịmana ịdị ebube dị ngọzi. Know how to scatter my Ofuji, eh? ịma na Judith si mụ gwa gị, Eh. ebezina na Judith nọ nso. Ọ bụ gịnị bụ nsogbu gị? Ịma na ọ dịghị adịgide. Star ga na-abịa o. Jidesie obi ike, tichaa anya mmiri. Ana m Idewata ehicha. Ịfụlụ tata, ị gaghị afụ, ọ ga-abatakwa n'ụlọ ọfụrụ ya. Hey! Akara ọkụ himself. Operation kpọnata Ide Water n'ụlọ ọfụrụ ya. Ọ ga-abịa, ọ ga-abịa mepe ụlọ. Jungle. The king of the boys, intelligent caller. Anybody nọ n'ụwa, if you have a child dị ka Ide Water, maka Chineke, enwere ihe aka ọgwụ n'ụwa. When you have somebody like Ide Water, your financial problem is gone. Your ihe ọbụla bụ a problem gone. He is intelligent. He is wise. He's a nice guy. Only advice Ide Water, only advice akara ọkụ can rebrand you, can change you. Ọ sị m kwụsị, akwụsị m. Ọ sị njewe, njewe. Unu na n'anya now, my life have changed. My life have rebrand. Asị m akara ọkụ adịrị gị na mmanụ ya, dịrị gị na afọ, dịrị gị na nkwọ, dịrị gị na eke. Ofu ji bayo, ịma na ịdị ebube dị ngọzi. I'm making video now. Start from here. Chai, Ịma na ịdị ebube dị ngọzi. Ọ dị egwu. Hey! Chioma sị mụ gwa gị, ebezina Hey! na Chioma nọ nso. Ọkwa star bụ nsogbu gị, ma na-etinyelu gị ya maka na ide ga na-akwa akwa. Hey! Daddy! Daddy! Daddy, nụrụ ebe Ide Water na-ethreaten our patron na ya na ya pin n'ọnụ ji akpọ cassette ọ record ya na ọ na-azụ ọgwụ. Our patron Edwin Igwe, chai, this boy nwere respect. There is no problem. This is a era of Operation Unmask Everything You Have. We are your sharp words will be unveiled. We don't want to take permission from you or threaten you about that. Ị na-anya ọkwa ifugo samples. We are just so gị na nwaanyị omekome, ọkwa ịmara otu a ka o si bidoro nwaanyị omekome. This is exactly how nwaanyị omekome story started from immigration. Nke m wee bidogo. We will revisit your sham marriage. Ehe. Anyị bịazịa Facebook, anyị na-enye gị advice otu isi enye ndị mmadụ. That marriage na dị serious na Canada now, very serious. See, I don't understand the kind of human being Idewata is. You claim you are rich. You claim you have made. Ị na-anya ifu na this guy is just coming from a pit hole, from poverty. In the 90s, Idewata, poverty just bashed that guy. My brother. Poverty enyekwa onye ya nsogbu. You ventured yourself to Canada. You ripped Debbie, introduced her to drugs, took all her money, get inside one bush, look on that one. You will come back to Nigeria and enjoy that house. No, nobody. Idewata begin to go to that your Ugbo native doctor. That same native doctor bụkwa my own plug. Ka mụ na gị jee ka anyị na-awụkọrọ ya afa dị ya. That your Ugbo native doctor. Ekwu emebe anyị o, ịma na ịdị ebube dị ngọzi. Hey! Ịma na ịdị ebube dị ngọzi. Ịma na ịdị ebube dị ngọzi. Oh! Ịma na ịdị ebube dị ngọzi. Ekwu emebe anyị o. Ịma na ịdị ebube dị A ngọzi. na-akwụkwọ aka ebe a. Ịdị Ịma na ebube dị ngọzi. Ekwu emebe anyị o. Hey! Hey! Power no be powder. As preach on, daddy. A sị gị na ihe a bụ ọnatarachi. Ya ada eficha eficha. Look at how stars is flowing like a river. Ọ chi na-enye. Ekwu eme Judith na Chioma sị mụ gwa gị. Ebezina na Judith na Chioma nọ nso. Ọ gịnị bụ nsogbu gị? Ịma na ọ dịghị adịgide o. Chai! Ebe Judith nọkwa ya o. Jidesi obi ike o. Oh! Ficha anya mmiri na ife Chidele n'odego ya. Ọ ga-adịlelelelelelele gị na mma. Hi, Chineke. If I no love this guy, wetin I get? Jesus. Yeah? I cannot be safe. I said onye ọbụla na plan gị evil, any bad hand the water have used to point you. Your phone is not here. Yes. That same hand, have you seen before? Okay. That same hand ga-agakwa back to him. Hey! Kedu onye bụ onye? Kedu onye bụ onye? Hey! Ife Chidele odego ya, ife okwulu ga-eme ooo. Hey! Ife Chidele odego ya, ife Chidele ga-eme ooo. Kedu onye anyị na-ekwu maka ya? Chidela, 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 oji style mọgọ. Nnekwu nwaanyị. Ee, a sị m ọmaka mmelụ gị, ị ga-adị ka echi dị karịa akọlụ n'igwe. Ise. Hey, ka ike Ise. gbaa ya nzu n'ihu na nzu bụ ife ọcha. Ee, ọ ga-abalị ya. A sị na ọ ga-abalị ya. Enwekwara ihe m na-arụ o. Ya? Enwere ihe m na-arụ. Eh? Ofu onye a, mmadụ na-abụọ a, mmadụ taa, nna afụ ebe a, mmadụ na nna afụ ebe a. Na ha pịagidego star, pịakarịa 3,000 stars. We are over 3,000 stars now. O wee bụ courtesy of who? Chide Achai Chidera aka na-apịa. O wee bụrụ courtesy of who? Chidera Odesigo. Chioma Ọnụa, Judith, and the one other person ma mara afịa. Asị m, ọ ya adịrịrụ na mma, whether devil like it or not. Ọ ya adịrịrụ na mma. Eh, ọ ya adịrị gị na mma n'Oye, dịrị gị na Afọ, dịrị gị na Nkwọ, dịrị gị na Eke. Ee, ekwu eme na-ekwu etu a m kwuru ya ka ọ dụ akpa ụnụ ama ndị dry. Ihe na-emere na Igbo, ihe ya da abịakwute ụnụ na-emere ụnụ. Ihe nke na-emejọ ndị Igbo ahịa, ha abịa wee mejọ ụnụ. Ha ya emejọ ụnụ n'Oye, ha ya emejọ ụnụ na Afọ, ha ya emejọ ụnụ na Nkwọ, ha ya emejọ ụnụ na Eke. Ha ada agọzi ụnụ n'Oye, gọzi ụnụ na Afọ, gọzi ụnụ na Nkwọ, gọzi ụnụ na Eke. Ahịa na-anọ, ụzọ na-anọ, ihe ọbụla na-eme n'ala Igbo, ihe ya abịa na-emere ụnụ. Ihe a sị m, ọpụpụ ụnụ na mbata ụnụ ya adị mma, ọma ha adị njọ. Onye chụ ụnụ ada, onye ụnụ na-achụ ada, onye ụnụ gọziri mma, onye gọzi ụnụ mma, onye nye ụnụ ego mma, onye nye ụnụ ihe ọbụla mma, enweghị onye ya abịakwute ụnụ ihe ya adịghị njọ. Jamike disi afọ anụ a na-akpọ Jamike, onye agbụrụ nwaanyị bụrụ nwoke, amụrọ m ya, but the person dị consistent na-abịa na program onye ọbụla, ma nke Oriakụ, ma nke Jinji, ma nke mụ abụ Ekwueme, ma nke Sharon, ma nke Fiona. Ọ na-agba mbọ. Ọ nọ n'obodo oyibo, ọ nọ na Naijiria. Biko, ndị mbụ na ndị egede, gọziere na Njamike ebe ọ nọ. Ọ nọ na ọ na-agbụkọ, ọ na-ọkpọ m si m ekwu eme ha afọ a jekwara jee ya ṅụọ mmiri na-ekwe. Steven Mark, ndị a niile bụcha true brotherhood, true sisterhood. A sị m gọziere m ndị a niile, ma ndị niile bụ followers m. We are almost 1000 pieces of igwe mmadụ. A sị m gọziere m onye iru, gọziere m onye azụ, gọziere m nwoke nọ n'ime ya, gọziere nwaanyị nọ n'ime ya. Nekwa Lovet, gọziere m ya. Ma ndị na-ewere m iwe mebi emeghere m ụzọ nke a ma ụzọ nke ọzọ, unu ewezina iwe. We are one. Unu gwa m okwu, ana m ege. Ebe ọ na nsi mejọ unu, gbagharakwa unu. Anyị ncha niile bụ nwanne. A sị m anyị adịrị anyị mma. Ee, na anụ ọfịa a na-akpọ Simon Chukwu, nwoke ụmụ uchu ije na nke ebe nko na-akparị m. Asị m amaka ya mekwuorugo maka ọ dị gị receive sense ka ọ sị eri mgbe m post picture gị, ije wepụ picture gị wee gbanaga. Ee, Simon nwoke ụmụ uchu, agbagharụgo nga emekwana ọzọ. Asị m amaka ya emere gị. Ee, amị obi agwụ, amaka ya emere ụnụ, ma ndị nrote ma ndị meroto. Goziere m followers m niile. Enwe ndị na-amarọ ka esi enye star anụwa, ha nọ ebe a na-anapị phone aka enye Ekwemesa, but they don't know how it operates. Even mụ amara nke o si eme operate, amakwodu m enye ya mmadụ, amaghọ nke o si aga. Mana asị m gọziere m ndị a niile, ma ndị na-akwado iweta, ma ndị na-akwado isend. Udo na ma mara ebe star ahụ na-aga, mana ebe ọ na ọ na-aga, mmaji kwuru mmaji, mmaji kwuru mmaji, mmaji kwuru mmaji, mkwuru maji mmaji, mkwuru maji mmaji, mmaji kwuru mmaji. Simon receive sense. Akparịzina onye na-akparị ọgụ. This is how we Ogechi started insulting people. He did what I have taken the place now, insulting people. Chukwuemeka Ọhaneme, dekwa ide what ọ pụọgo na shed. Ofu nwoke ọkparịa, ofu nwaanyị ọkparịa, wee necha our patron Edwin Igwe, si na ya recordụrụ Edwin. Later sị na ya dị record mmadụ. Later sị ya na-ebupụta ya ihe na mmadụ kwuru. Later sị gị na ya bụ ezigbo mmadụ. Ihe bụ na onye akparị enugu ya etu a ka ya na-ayịcha si wee gbọcha ncha. Ọ bịa na Facebook broadcast bịa na ochiwego Edwin warning ya na ya afọ Ogechi Okeke Njaka ya play cassette like Julie Agụ, mana agbagharụgo Julie, mana ọ bụrụ anya ya eme nchi ikwu okwu mmekwutara afọ ya, mana agbagharụgo nye Edwin. Em followers m asịgo mgbaghara Julie, mana adị m akpọ ya afa n'ụzọ ọjọọ. Ekwu okwu enye reference, etu esikwa eme ekwu okwu enye mmụọ asị reference, ọ na-ewe m iwe. Eh, so ide wata ịnecha nwoke ibe gị bụ Edwin Igwe. Listen, em ụdịka connection Edwin Igwe nwere, ụdịka family Edwin Igwe si wee pụta, ide what in your next generation, you can never be like that. It's never a joke. O doo m anya na onye kapịnta anụ bụ nwanne gị nwaanyị, but Edwin Igwe, governor nụrụ nwanne ya n'agbanyeghị anything. Do you know the connection the woman has? Ex governor Sullivan Chime, if I'm not mistakenly. And right now, as I'm talking to you now, onye ọ na-anụ na-abụ the same etu Mariam Justice si wee nụọ onye ee ọkwa Fulani ka Hausa. Yes, another senator ama ama na Nigeria, billionaire, nọ into real estate. Ka ị nechara anya na-akparị Edwin Igwe, listen, ka m n'ọnụ gị this thing. Edwin ada achọ okwu o. Onye mere m chọọ ya okwu, ana m ala ka ịkpọ ya afa, ana m akwụ n'eziokwu. Mana ihe eji agwa Edwin okwu maka ọ na-eje na nke Nkechi ka m ji agwa Edwin okwu. Edwin akparị bụ ha before, onye na-aba enwere bụ okwu before ọ mụ na-atụpụrụ ya okwu, mgbacha ya okwu, mkparị ya, mmechakwa nyọọ ya. Listen, but I can never say this kind thing. The same contact Mariam Justice nwere ka Edwin nwere o. Do not forget that na mmụọ ofuli mma nwaanyị na Edwin dị like this. Akwụ ma the woman, ihe o mere after that, single handedly chụọ after that na Ghana, were court, higher court bịa after that, mana ke ya na-akpọ ya newspaper. Listen, ide water, ị na-eme ihe, ị na-enene ndị nọ surrender of that person o. Edwin na-eso from nonsense family bịa. Edwin nwekwara ego o ji eji meji arụ. Edwin is a German citizen. Onye hụrụ anyị were flight bịakwa ee Canada tie gị mmọnwụ ịfụnanya gị na-abụ. Don't forget ndị surrounded Edwin, apart from his family, ha dịkwa wealthy, they are well connected. Nwanne Edwin nke nwaanyị naanị one senator now can handle you, can hand rough you, bute gị Abuja, nothing will happen, nobody will save you. Etu a ka Ogechi si agba ọnụ pra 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 pra. Mariam Justice na weta ya mmọnwụ ọfụnanya na-abụ ịkparịbagokwa ndị kara ege ọga ego unu gị anwa bụ ego ha ji ego phone eke ndị mmadụ na Christmas. Pay attention, ego unu gị ahụ bụ ego ha ji ego rice were na-eke ụmụ ogbenye, trailer of rice, ego eji ego phone adachi ndị mmadụ na ịrụ ụlọ 60 million, 50 million naira. Ihe akwa ego ha na-enye mmadụ nna were bidogoro something, emesa ka mara ka e esitere gị ego ọzọ. Ide water, be careful the way you are insulting people. Ị kparịrị ije ebe Julie Agụ nọ, ajụọ gị Julie mee gị na enwe gbọrọ, mana ajụọ m Julie mee. Julie recorded me. That is why I'm fighting Julie and arapụtụgo nye now. But ajụọ gị na kedu Julie mee gị? Nothing. Kedu Edwin Igwe mee gị na? Nothing. Ka ebe Aba Lisa mee gị na? Nothing. This is how you look for Sharon trouble. Ọbịa ịgbanaga ịgbakwunye ebe Ogechi na onye enyere gị akasa gara gị, because iji gbaje Ogechi Igbo jee mee ka peace bụ mgbe o rejiri mụ na gị na-abụ and Sharon ịrantụ Ogechi ka ị nwere ya gbatara gị saga. Ogechi asọtụ bụ problem ya o. Ị na-adakwa na the same problem tiere Ogechi na problem. Ọkwa chọchọchọ ebe ọ na-ama aka ọnya tiere na problem, and they don't dey behave since last year. A na-awa ọnụgo iwatch ya. Did Amaka reply you? No. Did Ngozi Ụzọchukwu reply you? No. Did Oriakụ reply you? No. Did Kesele reply you? Ya na jos abịa agwa gị bụ okwu ifurete esi jide Ogechi nwụrụ ya, were lọya, were polisi, were ndị na-esote Ogechi ịta aka esi wee sote gị, and ị mere ihe karịrị nke Ogechi. Ị na ha ama chori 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 chori, akpa amụ a na-aghọ gị nkọ gbọdọgbọdọ gbọdọgbọdọ gbọdọgbọdọ, ọnụ a na-aghọ gị nkọ, ị na-akọ chọ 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 chọ. Mgbe o si etia na ndị Igbo asịwa ndị Igbo ga-ego ụnụ afụrụ onwe ụnụ n'anya, ndị Igbo onye mee were polisi. Nobody will tell the water now to mind himself the way o ji akparị ndị mmadụ. Ide water, eche na ịkarị iji ihe mere Ogechi wee mụrụ ihe. Ide water, eche na ịkarị iji ihe mere Ogechi wee mụrụ ihe na ị na-arụtakwa 2000 Canadian dollar can never save you from this one. Na ị recorded Edwin Igwe is not a proof o. Ijikwa video na ọ na-azụ ọgwụ na ọ na-eme nke a, ị ya akọwakwa when the connection hold you now. Ebe wekwe now, ndị mmadụ atabịa siwa ee onye ụnụ na ị na-eme ndị mmadụ intimidate. Nekwenụ this guy, dọọ ya aka na ntị. Ihe nna nọ na-abịara ide water ọman survive kwa ya. Canadian gọọmenti echegokwa iwu sham marriage. Dọọ ide water aka na ntị. Ọ bụ etu o si atọ ya, ọ na-akọ pịrịpịrịpịrịpịrịpịrị. Ọ bụrụ ndị Delta, ha sị gị kudewerio. Ị na-akụ awobi, kudewerio, kudewerio. Ide water, kudewerio, kudewerio. Iwepụta picture Polycarp boy Edwin, Edwin send the picture. Mgbe the person bịa to you, only picture ka ịfụrụ, the man nọ na ka ya na-akpọ ya ka eme afa moto a na-ewi now, nke akwa ọkụkọ goro ka ezi m afa ya nwa ka afa Mercedes G-Guard. Sọsọ na ịfụ Polycarp, ọ nọ na picture ma na G-Guard, ịgba ọsọ. Polycarp anwa ma family Edwin Igwe mara ihe Edwin Igwe family menwuru. He can never even stand there against Edwin Igwe. That Polycarp, ọ bụrụ efuru efu dị ka gị ka na-agba mbọ nwaanyị dewere n'ụlọ, agadi nwaanyị dewere n'ụlọ na challenge Edwin Igwe, our patron. Ịmara onye nke ahụ adị ekwu okwu, mana o meghị ịfụnanya gị na ịmara stability sị na-ahapụrụ to Ogechi. Una no know wetin dey happen. Ide water, I am seeing the worst over your head. Rie dodo onwe gị, tinye onwe gị na shen. Ị na ha galavant ka enwere ebe ị tọgbọrọ shishi, nwoke ebe ị tọgbọrọ shishi. Ide water, I am laughing in Swahili. When you will be rotting in Kuje, ị ya asị mmakwala ịbata na Naijiria na-ezogharịwa zowe kpurukpurukpuru ọsọ. Werekwa passport gị jee dewe na bank. Once order was given, you will bring the passport to authority. Ọsọ gị sị na Ogechi dara iberibe, ị na were passport jee dewe na bank. When they hand rough you na Abuja here, you ị akpọ ụmụnna gị ebe ọ na passport a dị eweta ya. Akụkọ handcuff tight ya tight, ọ tadogo n'aka. Ikwu eziokwu by force. Atachigo ya handcuff n'aka gị, ọ na-ata gị isi gị a na-aza. You will say truth by force. Enwekwa mara gị ụra, enwekwa eti gị ihe. Just attach ya handcuff, ọ tadogo n'ọkpụkpụ aka gị. Brother, ihe ekwu eziokwu si weta dị n'ebe passport dị. Weta, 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 weta. Awụna ma awụna ihe aka ihe dị eti a na-ajụ gị, ọgịnị polisi eti gị ya? Mba, amara gị ụra? Mba kwa, handcuff ka etie gị n'aka sọnsọ. Don't meet dangerous people. Ị na ha ezuzu na mara ndị karịrị gị. E nwere ihe ngụrụ gị na erozokwana na mmụọ ofili na Edwin dị na mma. Erozokwana na Mariam Justice bụ nwanne Edwin Igwe and ịdị against Mariam Justice. Erozokwana ria dodo onwe gị before the karma will hit you in a bad way, in a dangerous way. Envy and the jealousy ekwobọrọ gị zuo ike. Ị na ha akparị everybody, na-akparị ha ọgụ, na-agwarọ gị okwu. Ụwa na-atọ gị, ị na-ezuzu. Brother, riado duo onwe gị. Ọkwa mmiri ka m na-aṅụ o. Riado duo onwe gị. Ogechi nwere sitting governor, o menwughị mkpụrụ Ogechi anything. Ọ bụrụ ngwa na-enweghị onye ekpenta, na-enweghị ndị shoemaker Abuja wide o, connection dị o. Ide water, connection dị o. Bro, na-ekwe ka a ya adụkpọ gị ofu anya ne ka ndị Hausa ya were pin dị gị n'anya dị, mana enwere ihe ndị Igbo na-emenwa were needle dị gị n'anya gị a na-abụ. You can't do anything. Just go jee kpọọ Babangida, nobody will save you. Edwin Igwe ya eme gị ihe o. A sị gị erozokwana na mmụọ ofili nọkwa di ya, nwanne Edwin Igwe. Erozokwana, erozokwana na mmụọ ofili. Mma nwaanyị nọkwa dị ego ego nwanyị gị a ka a ewepụta ofu ntabi anya. Ego ụlọ gị a ka a ewepụta otu ofu ntabi anya dụkpọọ gị anya. If you are interested in writing a petition against Idewata, reach out to me. Reach any akara ọkụ mmechakwa video a now. That Idewata na-achọ, he will see it. That sham marriage. Ọkwa ifuru ihe na-eme na America. The same thing is happening to Canada. Idewata, you will come here and join us. Ịma na otego ji ama gị n'arụ. Otego iji ekpe ekpere. Ihe ebunata jinjim. Ee, Kingsley ma mpụzi. Ihe abịa join ya here. Ekpere ahụ Geraldine kpere gị, ha nwa wisiri na njide ọda phone na aka bi play. Irote ekpere Geraldine kpere gị, chai, stars amaka mere gị. Geraldine si ga ya ebunata gị ebunata, and the ekpere ahụ is about to manifest. And ebunata gị, the same Geraldine ya amụ gị amụ. Sham marriage ya na dị against ịmara ndị imejọ na jee yọwa ha. Idewata, ọ bụrụ na petition and the report to 10 to 20 go to Canada on your head, that will trap you down. Eh, you know what is happening in Canada now? Idewata, if eventually 10 report, 20 reports got to your passport, to your PR, you are in trouble. Ịbata na-esere ụmụnna gị mee gị, ndị Facebook mee gị, a na-achụgharị gị anya ụfụ. Enwekwe na-achụgharị gị na ọngwa bụ ụzọ si report wa mmadụ, report wa page Ekwueme. Now Ekwueme have given order to report PR Idewata, report passport Idewata. Ịnata Naijiria, je tụọ arụsị, arụsị egbuo ogu. Onye buru ụzọ chọọ you ebe na esi na ihe agwọ ọgwụ, ihe agwọrọ onye ọgwụ, gwọkwa ọgwụ nke ịma anya ya. I am giving you direction na step. Iwọchi ya mụ, I have been careful n'ihe ọbụla m na-eme. Ọ ime emume gwara gị so that ije na mmụọ, je na mmadụ jide gị. You are the first person that can record it. You urge your members to go and report my page ka hapụ ị na-enwe star. Now I have given order to report your passport and your PR one one. Emekwana ịgbara jewe arụsị. One day arụsị etigbuo gị, ti nya akụrụ gị kụrụ anya gị n'ofu gote nwụrụ. Ị na ha ezuzu ilu zuo your stay in Canada. Ịnata na ịgwọwa ọgwụ and ịma ngwọta ọnụ gị mgbe aka ya afụ nke bụ ọgwụ. Onye aka ya dọrọ ọcha da agwọ ọgwụ. You have been zuzu. Ịma na page isi na ide agakwa na page anyị, ide agakwa na page Ekwueme, foolish people ide aga, mana ibi na page maybe everyday. Ibi na my page na-ewere ma ihe m na-ekwu, na-ewere my comments, comment na-ewere my write up. You are living in my page, you are sleeping in my page. Atọgoro gị ute na my page. Ibizi here because gịnị? Ị na-ene anya nwe ozi Ogechi nọ na problem ikwogo because of problem Ogechi bata December ka ị were Ogechi tụọ karikachọ ka e mere tupu esi ya adị na ọnwụ na Ogechi pull nwo off na ịbata na-amachazi. But Ogechi trap pụọ down now, ịgba ọsọ ịma nnatazi. You are using Ogechi to be doing experimentary. Iji kesi Ogechi ka ị mara etu nke gị ya adị. Idewata na-ekwe gị na motorcycle. Hey, this boy, I am seeing where you are crying like a mad dog. Ụmụnne gị akpọgogo one ọgụ to stay clear from ihe dị n'Ogechi Okeke Njakeju. Hapụ nwaanyị a n'onye ori ka ọ bụ eju. Hapụ nwaanyị a n'onye ori ka ọ bụ eju. Anyị akpụ gị isi ka akpụrụ Albert. Anyị akpụ gị isi ka akpụrụ Albert. Ọkụ ifuru your life now. Ị bụrụ onye ukwu saga, ị bụrụ onye nta saga. Ịṅụcha jombo, secha igbo, secha crack, ṅụcha ọgwụ na Canada, ịpụta na social media gba na ịtagide gị arụ, tachacha arụ ike ndozie nye onwe gị ọfụma. Ịma nta ide ata kọmọ na-atọ ide atanwu eze gị amakọsịcha na-acha brown. Ọ bụrụ onye na-ese anwụrụ, ọ na-abrọsh n'ezie. Very dirty human being na-eyi ofu trouser jean nwere pocket. That is why the water cannot show you. Na-esi putu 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 akwa ide ego ide edoziwe onwe gị. Isi dị akpụ, onye na-enwe dread kwesịrị na-akpụ isi ya every week, na-apịmpụ ya ọfụma, but ije n'isi Ide Water na very dirty. Kelee ebe mkpụrụ mmụọ ochie eze nọ. You will saga mkpụrụ mmụọ ochie eze in no distant time. Wait for it. Enwere ihe m gwara ụnụ na ama mme. Agwa m ụnụ ihe na Ide Water and the After Dark will saga Nkechi Benko. Ọkwa o mere omego 2 days now. Ọkwa omego, and Ide Water keep on sagaring Nkechi and nwanne ya nwaanyị Oluchi Benko. If you are you, you come out publicly. Ọkwa picture ahụ a gwara ụnụ jee yọọ mara Justice, ọkwa ya ka ụnụ na-ayọzi na jeenụ yọọ Sharon, yọọnụ Fiona. Ide Water is among that deceive you guys. Now Ide Water agbajego to Fortunate family na-asagazi ụnụ. Tomorrow now, ọ ya takọrọ from saga from Fortunate na sagawa Fortunate, because onwe ha common sense. Mbaracha ọga awọcha mba nke ga ọga onwe ha stand. Fortunate ahụ ọ na-akpọ idiot, enwere onye ọ bụ Fortunate ka ọ na-akpọzi na, "Hey, oga is talking." When oga is talking, Kalisus go, after that go, oga is talking. So Fortunate ahụ ọ na ọga now, but when you are sagaring him, ịma ọ na ọga. Hey, ụbịam ajọka, agụrụ gbụọ ya. Onye ji ego nyere na Ide Water isi eme na arụ isi isi eme na Ide Water arụ. Uju Arịma, daalụ. Ya akwa na aha ọhụrụ Uju Arịma na esi na m afụba ọkwanụ m mana ọmaka meele Ide Water na Fortunate aghọ n'ọga because ijego jekwuje ka ụnụ saga Nkechi Benko. Tomorrow now you will turn back now. Ọkwa ifuru Edwin Igwe now kwesịrị ịrecord ya na ọ gwa gị na ọ na-azụ ọgwụ. Etu a ka o yesi m ụnụ ncha niile, one after another. Ọ ya agwa ụnụ Ide Water de record na ọ maghị mgbe o ji wee pụọ ya n'ọnụ today na ọ recordụrụ Edwin. Edwin gwara ya na ọ na-azụ ọgwụ na ya na ya afọ Ogechi Okeke njaka n'ọnụ ya tebụl everything. Em Ugochukwu, nwunye Ogechi, nọkwa na di Ogechi nọkwa na Amerịka na-enwere onwe ya aṅụrị. Edonụ na-etiwasị isi maka onye ọzọ ka ị nwee nsogbu. Edwin handụrụ ọgwụ na yibewe akwa kesịrị. What is Debbie's last name? Amaọma afịa, mana Geraldine post that time, screenshot ya. Emeka ncheke na phone ma ọ kpọrọ ezigbo afọ ya, Deborah, Deborah something. Geraldine post ya data ya na ya na-agba saga. Aga m eje screenshot ya. And then when ndị ji Facebook ya, enwere some people ma Facebook ya, so they know their name. Ofu onye nwere ike idere gị inbox gwa gị. So we need to report Ide Water very very well. Ọ mụ kwuru eje na arụsị ajụọ nke iji wee kwuo. Ọ sị ndị otu ha report on my own. Yes, Debbie Jackson. Okay, Debbie Jackson. Then Canada, yes, ya this guy anụgokwo nwaanyị na Nigeria. Afa nwunye ya egwu Vivian. Listen, enwe ndị ji nọmba ya na akpọkwuo Vivian ọgwụ na ezigbo afịa ma picture ya esend ya to Canada na nwoke a na-enwe polygamy family, home and abroad. O nwere nwaanyị na nwaanyị dewere na Canada, nwaanyị edewere na Nigeria. Ha ndị ibe, ụmụ ibe, star m na-agazi to 5000 stars. I don't want to be mentioning it now. O nwere ike ọ bụrụ na ndị mmadụ ya na-afụ ya ihe ka obi hapụ Ide Water hapụ ịda stroke n'anyasị ya. Almost getting to 5000. Chioma, Chioma ejigo. Ai, Chioma, Chioma ejigoru. Ai, ya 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 ya, Chioma ejigo star pịa m thunder n'anya. Ai ai, ebe ọ bụ na Ide Water na onye nwe heart attack. Ah! Chioma, thank you. Ịkwara Chioma na-apịa 1200, 1000, 1200, 1000 ka ọ na-apịa. Ọ sị ya eme sure na star nwa ru 5000. Ihe star nwa nọ na-awụ 4500 and akpagwo another 500 na ọ bụrụ 5000 stars. Ọ bụrụ ebe break go the history ekwu eme nnukwu ekwe chai ne ha. Ha nọcha na window na Geraldine ne Na ebe Geraldine nọ na ana-akụ the other side. Look at it. The Wharf London, n'ebe ọ tajara ebe a maka o pere mpe n'ihe a na-azọ ya. Ụnụ azọ bụkwa na ebiko na-enye ụnụ na-akụ window na Geraldine here, na Alisha Travel, na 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 adesi am na na ebe a. Bịa, listen, pụọ na window ma ụnụ adaka na ụnụ akwagidego dọ nyebezi oye oye nwe ozi na-agbabata maka eji m obejiri chere ụnụ na na window ka unu ji etajara siri na window m pụọ. I don't want you here. And I na-ekwu after that, Alisha Travel, the wharf, si ebe a pụọ. Get out from here. Ide water na oh, ide water amabatago. Ọ bịa na-enye na-enye anụ ọfịa na na window m nwere ihe adụwasịcha ụnụ anya na his PR will be stripped off. Let it serve as a lesson. Kudos, kudos. Yes, ọ bịara agba m ya sị ya, if you enwere m mmụọ na-eme ihe ịkpasuo m iwe nwee problem, mkpasuo gị iwe nwee problem. Ifuru ozugbo o bido na report ya abịago now. Agba this boy jụọ ese onye a na-akpọ Kingsley. Onye mere m ji ewe iwe ọkụ, mmụọ m na-ewe iwe ọkụ hinne. Ọ bụrụ m na-ewe iwe anwa, mmụọ m ọ daa like ebe mmadụ na-eme nonsense na-akụ ya ahụ. Mmụọ m dị ebube and ịkparịa ma enwere ihe mee gị nwee problem. I were nkụ asịrị inside ya, ọ bụrụ na m anụrụ ya na m anụrụ ihe enwe problem. Go and make your research. Ide water. Hai, Chineke nna, lekwene stars na-arịkwanụ gbodo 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 gbodo. Ee, another 450 na ọ bụrụ 5000 correspond 5000 stars n'ọkwa. Ịma na ihe abụrụ dollar now, assuming na ihe a dollar now, $5000 na ọkwa. Ịma ego ọnụọbụ ọ dị less than 6 million or 7 million. Ide nwata megodo na no, assuming na ihe a dollar si chejigoro ihe a na assuming na dollar, $5000 na adị less than 6 to 7 million naira. Ọ bụgodu na star nwa na-abụ 1 1 kobo. Eh, I appreciated it na ndị mmadụ na-etinye ya there. Mee imagine no $5000, ide water, 7 million. Ọ bụgo nna gịnị mee ịfụ ka Chukwu si arụ ọrụ. Mgbe ahụ ị na-ene anya ọdịda ekwu eme ka ndị mmadụ na-asị mba, n'agbanyeghị na abụkwa m onye njọ, enwere ebe m si emejọ fa ncha niile o. Ka ọsọ dabụ ha gwa m okwu adị m anụ, mana ha na-enenecha ihe niile afọ gechasị ekwu eme ịka bụ ezigbo mmadụ. Don't worry, mana anyị na-agwa gị okwu na-anụ. Look at Chioma. Chioma ọnụ ọha na ọ na-abịa ede ihe ebe a, amaghọ na onye a billionaire ka m na-akparị. Thank God akparị bụ ọhanya ana m etupu ya afọ. Chioma, biko, enide mkparị gị, biko just dere m ihe aga m ayọ gị. Mmadụ adọ na ebe a na-akparị ndị mmadụ, mara ndị na-akparị. This is a warning to my own self now. Unbelievable. Chioma contact bụ him before, ọ sịrị bụ him kisiri ₦1 before. Ana m afụta onye asị efuru efu. Ai, Chineke nna, ee, I swear, ana m afụta Chioma anụ asị efuru efu. Ama nọ nnukwu ekwe. Do not neglect anybody. The ihe Chioma na-apịa star ebe a, 1000, 1000 to 1000 nna. E ihe a bụrụ ego Chioma apịagbukwenu m n'ego today o. I swear, Chioma maka meele maka meele. Eh? Ama m ọ dị ka mmadụ edere m ihe na Judith esendịgoro m message na hai Chineke Jojo Judith ịdọgokwara m okwu eme egosi were ji eriwe nkwụ. Ah, ide what of course ya asụgbugo ọkụ ifuru ka esi eme program ime ịkpa ndị mmadụ amụ. Mana echi niile sị ọ na-aya ego, ọ na-aya ego, ọ na-aya ego, ọ dọ n'ala, ọ na-aya ego. Mana ngụnwa na wetazie n'ihe bịa nyere ndị otu unu mba. Ogechi nwere GLE ka ị na-enye ego, eche na ịsị na onye na-eyuzu iPhone 15 pụta ọsị gị n'ihe ego na ya abụ onye ahụ ọnụ ya asị moto gbuo ya. Mana Ogechi na-eyuzu iPhone 15 and the day use iPhone 15, mana inye ego jee taa azụ anụ na inyere ya 50,000 ya jee were taa azụ. Ọkarịsị ọkarịsị aka ị na-enye 50,000. What is 50,000 to you? Ị na billionaire. Ogechi billionaire bb ka ị na-enyezi 50,000 na-ezuru ịṅụ. Ịma ego na na-ele Jameson 55,000 ozu ọzọ ego Jameson ya na mmadụ na ya ata azụ anụ azụ ₦50,000 na Abuja kwa azụ na-abụ. Ma ọ bụrụ na o zuru azụ na abụ 25 25, ofu azụ na 25,000, unu dịzie ihe ka 4 or 5, ihe ebute ịbụa 50. Ekwubere okwu mmanya inye ọkarịsịa ọkarịsịa. KKCBSA is requesting any proof to show that he is married to Vivian. Ah, ah. Bro, aga m eme everything m ga-eme wee get ya number that Vivian. Some people ji number ya. Ọkwa Mirabel na ma shop ya mara bịa. Ah, ah. Evidence is shook. Mira, itere Mirabel now, onye gị ihe niile ị chọrọ na because Mirabel na Idewata nwee frak serious wa. Mirabel jiri ntị nụ nke a, o ya get everything now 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 now. Yes, ọ ma nwunye Idewata, ọ ma bie, o ji phone number ya. So I think dere Mirabel ihe o so na one of the struggle anyị ama ntụfu ya atụfu, n'agbanyeghị na ọ ma eri ka ọ nwaanyị ka ọ bụ ọkwa sị ya ewere nke a tie, ewere nke adọchie. So dere ihe o so na one of the struggle, ọ ya eweta every ọjụjụkwa na ọma nweta amazianụ ma ọ nọ na struggle ma ọ nọ ha na struggle. Only dị ha mmadụ inye ego si ya weta because all part of ihe ahụ a na-akpọ struggle. If you shout ya, ọ sị gị weta ego na lie. Ị jụọ ya nke anyị na fight, nke anyị na fight nyanwa ọkwụgo m nwe ụgwọ. So mkpọ ya na phone si ya weta ya detu, ọ sị weta ego. Ajụọ ya nke na fight onye go m ego. So contact her, she's supposed to supply whatever we want. Contact ya akara ọkụ as well. Mmechakwa ihe na-eme na aga m agba mbọ nke m, whatever anyị ejikọ isi ọnụ. Then ka Idewata mara da na kasham bụ jidie. Every time ọ na-agba ọnụ na social media, ọkwa ego nke chọrọ ọ gbapụtago gbagbagbagba. He never see anything. Check out Prime Minister of Canada teach you the language you will understand. Ihe a ejigbunata gị ugbo epe epe vuu. Chineke mee gị ebere mbọsị ahịa deport gị abụrụ na Abuja here ka anyị nwee information. Aga m eje na airport chere gị echere ịmapụta ha na ngụgba gị. See am here, catch am, catch am, catch am. Agụgba gị ozugbo ozugbo were si ya na bukpuo gị na first headquarter. Ị confirm ebe ị nọ. Ị ghara ajụ ebe ka m nọ ihe a wee ka ọ na-esọrọ ka ọ bụ useless boy. Anụ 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 ọfịa nwụrụ anwụ. Look at Edwin Igwe, nwoke ibe gị ka ị sịrị ịrekọdụ the setting i mere ebe em em kafe ya nọ, ee, Aisha, the setting i mere ebe achala ugo ebe irekọdụ pụta ikwu ego ọnụ ogologo gị na Edwin Igwe kpara nkata asị nwoke na nwoke. Ọ kọrọ gị struggle, ọ struggle kwa nke kwa mụ na gị na-ekwu. Ọkwa ịtụrụ ọrụ, ọkwa ị ka na-akwụrụ ndị mmadụ ụgwọ website, ọkwa ị nọ na Canada were kaadị gị na-akwụrụ ndị mmadụ ụgwọ eji egwu wayo na-akpọpere ha site efulefu imere mmadụ ihe emechinata ọnụ gụ ị na-akọyeri na Edwin gwa gị na ọ na-azụ ọgwụ. Wetin concern you? Gị na discuss as man to man. Ibute oge because of Ogechi mara onye ọ bụ ọtụ Ogechi ma afụkwa ya anya ahụ. Inwe ike ịnọcha n'ụwa eme mfe Ogechi anya, ị chọọ iji maka Ogechi na-enwe problem with ụmụ nwoke ibe gị, gị na ha ya arụ ọnụ nwa na otu nke ego eji apụta ijide ha na-akparị ndị ka gị mma, ka gị nwee value, ka gị baa uru. Ịpụta ị na-akparị fa. Dụọ adụ, dụọ onwe gị. Chineke akpọ gị ọkụ. Idewata, listen, I want to go somewhere now. I'll be back again by 7 or 8. We have a lot to say over Idewata and Nkechi Benko and co. We have a lot. Quipping adebegoro okwu gị na maka enwere ebe another dimension anyị nọ na unu ya anụ story soon. So we don't want to talk about quipping. Ịma na echenji ebugharị ọrụ ebugharị ọnọdụ anyị nọ na another dimension. Ụnụ asịkwana anyị ekwuru okwu Ogechi today. No, we are another dimension ahead ahead. I will be back by 7:30 or 8. Yeah, I will be playing some videos. Idewata, Nkechi Benko and co will run the show. Yeah, I love you all. You are incomparable. Nwere ihe eji compare unu. Chioma Gold, sorry, akpọkwara Chioma Gold, Chioma Ọnụọha, you really really surprise me. Asị m ọmaka meele. Asị m ọmaka meele. Chioma Ọnụọha, ndị mbụ na ndị egede gọziere m gị. Edith, ndị mbụ gọziere m gị. Jamike, ndị mbụ gọziere m gị. See Chidera, ndị mbụ gọziere m gị. With another man sendịrị ya na m afụrụ ya, ọmaka meele. Asị m ọmaka meele, meele ụnụ ncha niile. Eh? Thank you for the stars. Thank you each of everybody that is supporting for the star, that is supporting for the movie industry. And eziokwu anyị na-ezi, because adị m agbasaga ya, anyị na-ezi ozi ọma osepụrụ ụwa. Asị m ọ adịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Nke onye ji eko nya akọkwana ya, ọ chọọ nke ọ ya eme ụnụ asị ọdachi ya ekokwana ya. Asị m daalụnụ, daalụnụ yie nne. Eh, bye bye. Thank you guys for watching this video. Please subscribe, share, also subscribe on my new channel. Subscribe on Benedict UC. Thank you and God bless you. You won't regret being subscribed on this channel. Thank you for watching. God bless you.